best. Mario 2024. We are moving baby. We're running up a good day. Now Facebook. I want to do a job. We're putting up. We're putting up everyone.
iwe na-eme n'igwe arọ nwantị bụ na inwere ego aka gị eji na-agụ iburu ọzọkpebe echi igwe mere ego maọbụ iko bịa nna m kọpị arọ nwantị ịba na kọpị wee nwere adịvaịsị m ga-enye gị ka nzuelu gị oyibo arọ nwantị ga-eti egwu ka arọ nwantị ị ga-adị ogologo ndụ wee nara egwu na ịnọzi ụwa wee na ka ndị mmadụ na-eti egwu gị ka ha na-etikpata na egwu gị si na-akpa egwu arọ nwantị ka ha na-eti maka na ọgwa na egwu nna m ka ị na-eti ọrụ nwantị ife nwa wụpụga ahụ ka nri ọma ọba wee rutuzi m n'ọbụta elu wee bụrụ ndị na-eti egwu na-ana ndọga abụọ Arụwaleze ama nwoke na Nteje eze na ndị na-eti egwu ebili nwe n'ala Igbo asị m hụ egwu ebe arụwaleze ama nọzirila anya ebili Igbo na Nteje enwe ka njọ n'ebite odochie ọgalagidi n'ala Igbo niile bite odochie ọgalagidi n'ala Igbo niile ọgalagidi n'ala Igbo niile oligilidi ụkaneze n'ụkọ oligilidi ụkaneze n'ụkọ kanaka weze n'ụkọ aka weze n'ụkọ Nteje